Okada. Okada, Okada. Mo rush, mo rush. But maybe that's how we dey go again. Sabongeri. Sabongeri. Stop, stop. No sure, this one wey dey do like this, you say fit carry us. Oga, Sabongeri na. Which place for Sabongeri una dey go? For that roundabout. The roundabout. That place where police station dey. Yeah, that roundabout. Where they dey sell oil. Yes. Yes. Eh, okay, na three of una one guy be one person. Three or four, three or four. Aya, enter. How much? How much? Enter first. Well, young boy know the price. Una, young Yahoo boys know the price market. Front, make I dey for. If you carry me so I have you. Oga, enter, Joe. Come inside. Are you okay? Yes. Una money na 15,000. You dey answer call? Is it? You say? You don call? Which one beside the answer call? Huh? Which one beside the answer call? No be three person, one person 5,000. Oga, calm down, no vex. Oya, no problem, we go go. Uh-uh. But you no go follow, you no go follow this man. Una dey make me as if I no know wetin I dey talk. Fuel don cost. Fuel cost. Everybody wey dey Nigeria now suppose know. And na Christmas we dey. Oga, calm down, Oga, we calm know, down. calm down. We go go. You understand? But you no go pass through this main road though. You no hold up dey dey there. Just follow here. Follow that shortcut. Go. Yes. This one wey dey that front. Which side I no go follow? Leave This main road. road. No You go follow- leave no main follow this road. road. Hold up there. Eh. Follow Just here. follow this Follow here, shortcut. this See that road shortcut. now. This road now, we Eh, come now up. you get one Come track out you go from come that up for that roundabout, that place where road safety them dey stay. Yes. Uh-huh. Aya, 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 make we go. Okay, make I no follow the major road wey God create wide. Make I follow the narrow way. Where road safety dey. Na you we wan Before the road safety, I go see where una gang gather. Where una go take gun, surrounded me, collect my my. This one too na God. Come on, come down, come on, come down, Oga, go, calm down go now. down, go down, down. We wan help you. Why you dey Wow. shout? go down. Why you dey shout? Why I no go shout? Wetin happen? Why I no go shout too? Hey, hey, you now come take and become Okada. So now this una be plan. See am o. Oh, make I no go follow road where God create by himself. Make I come follow Appian way. Where una don arrange am, plan am. Ozugbo m na-eti English piam. Ndị ji egbe awụpụta n'ime ọhịa. Wetin you dey Ndị talk? ụnọ mọpụta surround. Wetin? I no be Okada man. You see yourself suppose sabi that road. You wey sabi am, why you no take am since now? Oga, why- wetin? na why we dey- Even if you wan carry machine, na this machine wey don dey like wait. Eh. Which wetin be this? My machine, my machine wey dey like wey dey wetin? like wey dey like basket. Now you dey talk this one. Eh, mana ife goro n'elu ya ka ụkpala. We go call Aboki. Oga, you dey go abi you no dey Call, go? if you like, call Aduke. Aboki, Eh. I go call am. Make una go, Oga, Joe. no dey No go wonder. now. My spirit tell me say this morning I dream say they say beware of armed robber. You dey dream. Beware, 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 beware. Sef. You dey dream. You no You go sef start dey church. dream You am. dey dream. You never Una ready dey to- go. You never ready to this. No, no wonder. As una come here, the kind of dawa dawa all the way come out from una body. Eh, you, I no be Okada man. You be thief man. Come thief am. Eh, you too dey come my way. Olórí burúkú olóòṣì. Onye oshi amụrụ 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 gba egbe. Hand robbery. Shegun yara. Kuna so ku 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 ku, ku grab my machine ku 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 makpu ọhịa. Ku ku sata min bike dina. Allah ya tsine muku so 10. Stupid idiot. I wonder. As they come, eh, they carry different order. Order, order, nnapụ. Kidnapping order. Collecting of machine order. And they hear different order. Wearing gawa na keji. Dead body people. Everybody should open their eyes this Christmas. Oh, because a lot is happening already. And they, plenty will still happen. Onye ọbụla mụrụ anya. Mụrụ anya ka azụ. Ọsọ ga-esukwe. A bike man fit take you to one Appian way. Piam. The reverse might be the case. This time around it's passengers. Tomorrow it might be the bike person. So everybody should be very, very careful. If you're a bike man, know where they ask you to carry them go, because sometimes they will tell you, I'm going to so-so place. They don't arrange. Mụrụ anya o. Na Christmas we dey o. As I open, no wonder the dream I have yesterday. I did for dream, they show me Appian way. Now, so which kind of Appian way be this? If I sleep, na Appian way, I sleep. So I gonna Appian, I will Appian no more glogo. Hey, it's well. Ndoshi. Woo! Ɓarawon banza. Allah ya tsine muku so so dubu. Gawan gari. Ihe unu gwụ. Eburu machine m na-eji akpa ego ụmụazị. I devise my case. Na-ada eri ede o. Ihe chi m na-eri ọwụ naanị otuto. Imo imo. Ụzụ mma. Anwụchi. Ka ị gaje tụgwa m tụgwa m, ọ gịnị mere gị? Ọ wụ otu ihe ha tụgwa gị, ihe tụgwa m. Ishelebe ichelebe. Ịnụgha ahịa kwụwa. Onye nwụrụ? Hike m pụrụ ụzọ n'udu ntị ghọsụchiele. Kọọlanụ m na ịma na ụnụ nwawu ndị na-agalite agalite. Aga m ịkọrọ gị akọrọ. Ịmakwasị Tochi ka ha nọ ya wụ igwe nke izizi na Indianapolis wakpishiweke ka erumara ahụ ọnụ. Wakpa ahụ. Ịmata ha nwunye ya. Nwunye cherekwe onye na-ekwu ihe a ọwụ Tochukwu Nweze. Gbam. Tiabi. Gbam. Amarachi. Gbam. Ami TV. Ịkakpatala. Cherekwe aka Ami TV. Okwu agwụla nga ahụ. Ya na di mere onye gịnị mere? Ha na-eme 15 years anniversary ya wụ mgbe ha biri ọlụma o mele afọ 15 dụrụ adụ. Cherekwe 15 years. Ọ gwụla. Marriage e mere ụnyaahụ. Ịhụnanya. N'isi nweke nga anyị niile gakwara nga riere ahụ. Ogwe ke m ga-agbọdọ lekwa. Ruo le 15. Lekwa aka m adịghị adashimere m ga. Hey, Chineke na-ele otu ele ebe ị na-esi ahụ ndị na-eme ihe ọma ahụrụ ọha iche. So marriage ụnyaahụ na-eruole 15 years. Ihe odokwa. Hey, ihe ọma dịkwa mma. Gwa m nwatakịrị ụnyaahụ. Ọkwa m gị na ya gaziri na skuul. Hey! Ama m agba so wepụ aha bụ ebe ịchụche. Ama Kwada ikwere. gịnị ya gara skuul nwata ụmụazị lekwa o mere na 50 years na marriage. Nwa nọtụkwa na-eyigharị nka nka ugbu agagharị. A sị gị wepụ ọnụ ọjọọ ọnụ ọjọọ wee dụrụ nka nna ga ndị ịgbala ụka wee gbala ụka. Because asị iwepụla aka n'ihe ọjọọ ịnụde anọtụkwa ọnọdụ a. Lekwe nke laji. Otu ngwugbo na-afọ ọjọọ Chukwu gị mi eme. Fụdabanị m n'ụzọ m akụ. Ịnụde ya mgbe ị gazi ka ije ọma ya wụrụ ugbo agba ikpere agba ikpere ka Dịghị jisi nke ego. kụkwara anyị. Nwa onye ga-abịa inye m infọmeshọn ihe m buguru ụzọ nụ ya kamgbe Ọgọst ka Tochi igwe igwe wan na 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 India na polio ka ọ na polio m Na polis. ọwa otu popopo Ama Indianapolis igwe nke izizi ịkpọrọla pe polio na-abịa dịghị abịa. Ọmanya. Apollo mekwa gị n'anya na-akpa 28 ka ọ sị m na ha ga-eme praise night from 28 of December a ga-abụgide abụ bụgide abụ because ọ dịghị izi mmadụ ibe ụmụazị ugbu a ụrụ na ọ gara aga lụọ ụmụazị ugbu a ka anyị na ọrụ gwụla efepụ na marriage nwatakịrị ụmụazị nwa azụrụ asụ nwa mmiri ara ndị 15 years still ọ dịkwa ka alụbeghị alụ ọ bụrụ ndị ke ndị social media na ugbu a ha lọta echi agbapụga abịa he cheat on me, he chat on me, ọhịa na-akwụ ha n'ọnụ ma ha na onwe ha wụ cheat on their own. Lekwe ndị ka 15 years mmadụ ibi 15 years na marriage at this ugly time ma ọchịtụkwa ike nọrọtụkwa na-aga ekwesịrị ikpupụrụ ha okpu. Ekele dịrị Chineke 28 ka a ga-eme president 28 December 2024 29 tụrụ a ga-aga Thanksgiving agacha Thanksgiving alọtazie n'ụlọ ha n'isi nweke bịazie bịa raa aka raa aka ndị na-ara asị ndị Equatorial Guinea ihe anyị na-ara n'ala Igbo bụ aka aka ihe ọma anyị rie ihe ndị Equatorial Guinea bụ asị a na-abụsa asị mana ndị Igbo ihe ejiri mara anyị ewo ịracha aka anyị ada agbala asa agụ na-ada akụ anyị onye ọbụla bụ nwa afọ Igbo ị gara n'ụlọ ị ga-aracha aka mara na ọ wụ onye Igbo onye Igbo Tochi nwa na ọ ga-adịrị gị mgbe igwe nke izizi na Nampolio ọ ga-adịrị gị na mgbe esi aha isi nwa ekele kwe m lekwa ọnụ lọwa m si lọwa m pụta isi nwa eke si ebe pụta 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 nga ndị nke mere ka alụ lekwa nkịta ka eyiele oyiele Tochi na ahụ ọnụ Tochukwu nkịta ka eyiele gị ahụ azị ya yi azị gị. Hey, beautiful. Iwe onye isi nwa eke nna m. Beauty, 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 beauty. Hey.